Akwụkwọ onye amụma Jeremaya isi nke 10. Nụrụnụ okwu Jehova gwaworo unu ụlọ Izrel. Otu a ka Jehova sịrị, unu amụtala ụzọ mba niile, unu atụkwala ụjọ ihe ịrịbama dị iche iche nke eluigwe, n'ihi na mba niile na-atụ ha ụjọ. N'ihi na akpụrụ niile nke ndị niile dị iche iche bụ ihe efu, n'ihi na ọ bụ naanị osisi nke mmadụ gbutuworo, ọrụ aka abụọ nke onye ọka ji anyụ ike arụ ọrụ. Ha ji ọlaọcha jikwa ọlaedo eme ya ka ọ maa mma. Ha ji ntụ jikwa ọtụtụ eme ya ka o sie ike, ka o wee ghara ịsụ ngọngọ. Ha dị ka nkwụ, ihe a kpụrụ akpụ ka ha bụ, ha adịghị ekwu okwu. Aghaghị ibu ha ebu, n'ihi na ha adịghị azụ ije. Unu atụla egwu ha, n'ihi na ha agaghị eme ihe ọjọọ. Ọzọkwa, imezi ihe adịghị ha n'aka. Ọ dịghị nke dị ka gị ma ọlị, Jehova. Onye ukwu ka ị bụ, ihe dị ukwuu ka aha gị dịkwa n'ịdị ike. Onye na-agaghị atụ egwu gị, eze mba niile, n'ihi na gị ka ọ kwesịrị. N'ihi na n'etiti ndị amamihe niile nke mba niile na n'alaeze niile ha, ọ dịghị onye dị ka gị ma ọlị. Ma ha niile n'otu bụ anụ ọhịa na ndị nzuzu, ịdọ aka na ntị nke ihe efu. Naanị osisi ka ị bụ. Ọlaọcha dị nke etisaworo mbadamba nke a na-esi na Tashish weta, na ọlaedo nke sitere na Ufaz bụ ọrụ onye ọka na nke aka onye nnụcha ọka. Akwa nnụnụ na akwa ododo bụ uwe oyiyi ha, ọlụ nke ndị maara ihe ka ha niile bụ. Ma Jehova bụ Chineke n'eziokwu, ya onwe ya bụ Chineke dị ndụ, na eze na-adị mgbe ebighị ebi. N'iwe ya ụwa na-ama jijiji, mba niile apụghịkwa ịnagide iwe ya dị ọkụ. Otu a ka unu ga-asị ha, chi niile nke na-emeghị eluigwe na elu ụwa, ha ga-ala n'iyi pụọ n'ụwa na n'okpuru eluigwe bụ chi ndị a. Onye jiworo ike ya mee ụwa, onye jiworo amamihe ya mee ka elu ụwa dum mmadụ bi guzosie ike, onye jiworo nghọta ya setịpụ eluigwe. Mgbe ọ na-eme ka olu ya daa, ụzụ mmiri dị n'eluigwe. O mee ka alụlụ si na nsọtụ ụwa kwụgo. O meworo mmiri ozuzo amụma. Ọ na-emekwa ka ifufe si n'ụlọ nkwakọba ya niile pụta. Naanị anụ ọhịa ka mmadụ ọbụla ghọworo site n'ihe ọmụma ya. Emewo ka ihere mee onye nnụcha ọla ọbụla site n'arụsị ya pịrị apị. N'ihi na okwu ụgha ka arụsị ya awụrụ awụ bụ, nkume adịghịkwa n'ime ha. Ihe efu ka ha bụ, ọrụ ịkwa emo, na mgbe nleta ha ka ha ga-ala n'iyi. Ọ bụghị dịka ihe ndị a ka oke Jekọb bụ, n'ihi na onye na-akpụ ihe niile ka ọ bụ. Izrel bụkwa ebo nke ihe nketa ya. Jehova nkusu niile nke ndị agha ya bụ aha ya. Chịkọpụta ihe agha gị n'ala gị, onye bi n'obodo a na-anọchigideghị n'agha. N'ihi na otu a ka Jehova sịrị, lee, m gaje ịmapụ ndị bi n'ala nke a dịka ebe na mgba. M ga-akpagbukwa ha, ka ha wee chọpụta ha. Ahụhụ dịrị m banyere mgbaji ụkwụ na aka m, ọnya m nke etipụtara jọrọ njọ. Ma mụ onwe m sịrị, n'ezie nke a bụ ọrịa m ga-eburukwa ya. Emebisiwo m ụlọ ikwu m, etibisiwokwa m ụdọ m niile. Ụmụ m esiwo n'ebe m nọ pụọ, ha anọghịkwa. Ọ dịghịkwa onye na-eseti ụlọ ikwu m, na-akwụlikwa akwa nkwụba m. N'ihi na ndị ọzụzụ atụrụ aghọwo anụ ọhịa, ma Jehova ka ha na-ajụghị ese. N'ihi nke a ha enweghị uche, atụrụ niile ha na-azụ wee gbasaa. Gee ntị olu nke ihe a nụrụ. Lee, ọ na-abịa, oke ụzọ agha na-esikwa n'ala ugwu bịa, ime ka obodo niile nke Juda ghọọ ebe tọgbọrọ n'efu, ebe obibi nke nkịta ọhịa. Jehova amawo na ọ bụghị n'aka ya onwe ya ka ụzọ mmadụ dị. Ọ bụghị onye ọbụla nke na-eje ije nwee ime ka nzọụkwụ ya guzosie ike. Dọọ m aka na ntị, Jehova, ma naanị n'ikpe. Adọla m aka na ntị n'iwe gị, ka e wee ghara ibilata m. Wụsịkwa mba niile ọzọ ọnụma gị, bụ ndị na-amaghị gị. Wụkwasịkwa agbụrụ niile ndị na-akpọku gị aha gị, n'ihi na ha eripịawo Jekọb. Ee, ha eripịawo ya, mee ka ọ gwụsịa. Ha emewokwa ka ebe obibi ya tọgbọrọ n'efu.